Ndị Igbo ịgụchagokwa ntị maka akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taa. Nke iri, Minista Labour na Employment dị n'aka bụ Chris Ngige ekwuola na oge enyonye anya na Memorandum of Action nke gọọmenti etiti na ndị Academic Staff Union of Universities bụ nke akpọrọ ASUU n'aha ịchafụ binyere aka na ya mgbe na-adịghị anya. Nke onye isi otu a bụ Emmanuel Osadeke ọ gwara gọọmenti na oge na-adịghị anya na otu a na-awacha nku ịgba abụ ọrụ ma ọ bụrụ na gọọmenti etiti emezupụtaghị ihe ndị nke nọ na ya bụ akwụkwọ Memorandum of Action bụ nke ha abụọ soro binye aka na ya. Nke itoolu, dịka ọrịa COVID-19 Omicron na-eyi ndị mmadụ egwu na mba ụwa niile ma n'obodo anyị bụ Naijiria. Nwale ka esiri wee gbaa ọtụtụ ndị mmadụ chọrọ ịga mba London ayagana na ọdụ ụgbọelu Nnamdi Azikiwe International Airport nke dị n'Abuja nakwazi Murtala Mohammed International Airport nke dị na mba Lagos steeti. Mba London mere ka anyị mata na ha agaghị ekwe ka o nwee ụgbọelu ọbụla ga-esi obodo Naijiria wee baa anya bụ London dịka ha tinyere obodo anyị bụ Naijiria na Red Zone. Nke asatọ, ndị ụlọọrụ National Drug Law Enforcement Agency bụ nke a kpọrọ NDLEA n'aha ịchafụ anwụchikọgo Gabriel Patrick na Nnamdi Azikiwe International Airport Abuja bụ onye nke ndị ụlọọrụ a mere ka anyị mata na o noro ọgwụ ike cocaine nke ekere n'akwụkwọ ma ọnụọgụ ya ruru 96 n'ọnụọgụ dịka esi kpanwụọ ya na ya bụ ọdụ ụgbọelu. Onye okwu n'ụlọọrụ a bụ Femi Babafemi mere ka anyị mata na Gabriel Patrick bụ n'ogige ndị ụlọọrụ a ka ọ nọ wee nyụọ mposi ma nyụsịsị anya bụ ọgwụ ike cocaine nke o noro n'afọ ya. Nke asaa, dịka ihe gbasara ọnwụ nwatakịrị Dowen College na ahịa ụzụ na ọha nta akụkọ, ndị ụlọ akwụkwọ ọnya bụ Dowen College ekwuola na ha ga-enyere ndị uwe ojii aka ụzọ ọbụla iji wee mara ihe gbasara ọnwụ nwatakịrị akwụkwọ a bụ nke aha ya bụ Sylvester Oromoni bụ onye nke a sị na ọ bụ ụmụ akwụkwọ ibe ya bụ ndị ji ntịntị aka wee tigbuo onye bụ nwatakịrị maka na o kweghị esonyere ha n'otu nzuzo nke ha nọ n'ime ya. Nke isii, ihe gbasara CAF Confederation Cup bụ nke na-aga n'ihu. Ngwa nee na otu egwuregwu Enyimba anọrọgo n'ama egwuregwu ha nke dị n'Aba wee were ọkpọ abụọ asataghị naanị otu wee merie Al-Ittihad bụ ndị nke sitere na mba Libya wee bịa. Nke ise, ndidi na ihe a na-achọ adaluo na Villa Park mgbe ha enweghị ike ịnapụta Leicester City bụ otu egwuregwu nke ha n'aka ndị Aston Villa bụ ndị jiri ọkpụ abụọ asatara naanị otu wee merie ha na ngwụcha izu ụka. Nke anọ, Federal Ministry of Youth and Sports Development adịgo nkwadobe ime ama egwuregwu Moshood Abiola National Stadium nke dị n'Abuja ka ọ malite nwee ikike ijikọ asọmpi mba na mba dịka ha degarago Nigerian Football Federation akwụkwọ wee gwa ha ihe gbasara atụmatụ a nke ha ji n'aka. Ha gakwazị n'ihu wee yọọ otu Nigerian Football Federation ka ha nwee ike degara ọtụtụ otu akwụkwọ na mba Afrịka bụ ndị nke na-enye ikikere ama egwuregwu ijikọ asọmpi nke mba na mba. Nke atọ, emume Afrobeat Hall of Fame bụ nke a kpọrọ ABHF n'aha ịchafụ bụ emume ga-amalite n'ime afọ a. Ekwuola na ha ga-echi Fela, Barrister nakwa Ọlaiya echichi ndị bụ ọkachasị ibe n'ihe gbasara ịkụ egwu Afrobeat. Nke abụọ, aka kpara na Adekunle Aledesami nakwa otu nọọsụ nke aha ya bụ Wuriola Ibrahim maka ịkpa nkata na ite nwatakịrị nwaanyị gbara naanị afọ 40 ime. Ajọ ihe dị otu a mere na Ajegunle nke dị na Apapa na mba Lagos steeti. Nke mbụ n'akụkọ iri gbara n'elu n'ụbọchị taa, onye na-eti egwu n'obodo anyị ya mara nke ọma aha ya bụ Speed Darlington bụkwazi onye nke bi na mba Amerịka ejego n'ọha nta akụkọ Instagram ya wee mee ka ọha na eze mata na ego adịghị na mba Amerịka dịka ọtụtụ ndị mmadụ si chee na ego dị n'obodo a. Tụmadụ ọkasị wee kwue na ihe gbasara ime ogbe ụfọdụ nọ na mba Amerịka na onweghị tenkobo nọ na ya bụ ogbe na ọ bụ ụbịa mgbe ya na-agha obodo a na dịka ọnwa ekeresimesi na-elute na ọtụtụ ebe ndị nke iruo n'afọ gara aga mmadụ ejue ka ọ gakwaziri na mba Amerịka onweghị ndị nọ n'ebe ndị a ọ kpọrọ aha. Ọbịa bụ nke o ji kwuo na ọ bụ agụụ na-enye mba Amerịka nsogbu ka anyị ghara ị na-awacha nku kwa mgbe ka anyị makpuo na mba Amerịka na ọ bụ ebe ụwa tọrọ ute. Igbo ndị ọma na-ege anyị ntị n'onu ọkwa ebe a ka anyị ga-adobere n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke taata. Ndị Igbo anụmasị unu chetakwa na duni gwujie ji ọdụ a ga-erunata anagwa ụtọ ọdụ ji. Chetakwa na ọ kabụrụ si n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ka ị nọ ka emesịanụ.